na abog. Ele hibra mun sofo. Okwa mun no bodo no golo no hono akwa na I hate them colors. I don't like colors. Look here question now. Pink, purple, green, color everywhere. Huh? What am I was from that thing. What am I? Are you crazy? I'm making a whip to my water. I'm making a man. Are you crazy? More was a white of Africa. So white of international jingoism. Kinem and Anyota. Come along up your quaganya. What is your problem? Can you never do nobody that self? Huh? Can't I exhibit my international exhibition for one day? How he could wear popcorn are you benine? Eh? Make international whatever it is. If you wear popcorn now, you should choose. Do you know you lack sense? Your brain is empty. You are an empty vessel that make empty noise. Just look at you. Okwa mne ja gwo so onye tolite okorobia, mo onye tolite agbobia. Ya gwepu ukwu. Igwepu ukwu with the beginning of education. Gigwepu ukwu te gigwepu na land ocha. Gigwere civilization. But once you remain here, you can never be civilized. Ihe ni ka na-eche we here na agbo okirikiri. Ima ihe na akpo snow na bekee. Ima ihe ndo ocha na akpo snow. SEWYE. Ya wu snow. Yes, you gotta know obodo Igbo. Emu here na akpo winter suit winter period. Winter suit winter period. Don here na akpo na obodo Igbo. Nya mgbe ọ ga-wepụta n'ụkụtụ taa. Snow anada. Mkpụrụ mmiri dị ọcha. White snow. Ya na ada. And the more was a white of Africa. Since should Bahama bata n'obodo, I have missed snow a lot. That is why you jiri home na aga n'ụzọ. Na aga lijege snow melu. Call the satum. So I can feel those things I forgot. Those things I have missed so far. Oh my God. Oh my God. Ihe na ya wu popcorn. Onwe hu snow ihe awu. Yeah, popcorn. A mad woman. And don't forget, any day you come na Ganuzo, remember to keep the White House rules. Oh. Yes. You don't come close to me. I'm going to hear me and go back. Sorry, back at the Munso. You make one. Sir, White House rule. In the White House rule. Ah! I never get a can of cocoa. Come on, let me out. Stupid girl. I know her. I saw no papa, one agade crap. No, na village, I could get bri. Go all here, that a ball of color game up with my winning a color. And I did that. Oh, my snow. Oh, my snow. Sister, Bolama! Ay! Oh, Bolama! Hey! Itramara? Give reason Qatar is an Ramega. As a Lani, as a Namado Tori, give you Teria Mananas. Riemia Dachokum. And shows a caca won't pay. Hamburger will get a film drama. Another day, medicine and Magilla. Get a cartoon. Bossos of Gamma here. And Matan Takre, Gisharia, and Josephine Wingy. You know, take his son. Bossos of Gamma the shape be best. Nigga got pretty quick on Matalam Numulu. Brombe from which rock? You're not to work at Aquanazo. Brought you black maid. Brought black maid, you are going to get for Hochi. Or Matamiana family. You have disrespect to a citizen from Bahama. Or for Taganina family gave for Poga. Or for Tagan family I gave for Poga. I get Poga no shot, Nipa, I get Babagi. I'm not sure. What you keep me presidential?
me no na ala money me no no come money me no eligwe ni I don't care. Thank God that you are here. Akwe mu ekwensu ikara ka kpotara m. Gana mama uno gaga kwụ ụgwọ ekwensu. Emeru na we bili ya buru Gana Moscow. Fere ka egbe na-ebu ọkụkọ. Fekputere m na family. Unu bịa emroto ego ọla unu kwuru n'isi onye. Kakwa na ga na ha ego unu. Bịa wuri ihe ụgba wela ha na family. Onye achọrọ igbo m. Ya ngida na tam ngide nwaanyị m tara nhụlụ my first lady. Nwaanyị m kwaga Bahama nwụ Josephine nwunye m. Ngide nwunye m ote ya na agwụ isi ofu ihe sie. Ngide ote ha na-achọ igburu nwunye m. Gịsọ dị mma. Ogene na afia biko nwunye m ogene mere ka edi ha oka mo tisiri ju ajije maka iwe onye na-ekpe ikpe jiri eji anọ jen guzo nga wipre bịa nga ihe ọbụla Josephine mere ya dịgarịa ihe ọbụla Josephine mere ya dịgarịa anụ ọja na-enweghị ike ikpe ikpe jiri eji na ndụ ya obikwere na nga ahụ dede imekwasị mgbapụta nga lekwe nga nwa nga m nọ na-eti lee anya sawati eshipagide enukwu osisi nta yara ya nọrọ ngwọ ihe ọ na-eshi ka m na-ama na-adọ ihe eshipagide nga ele hiresh akwa agwa gị agba I no tell you kwa agwa gị agwa mgbe ị na-ekwu okwu ije alụ nwaanyị nke abụọ nna ọ na-agwaghị gị ya ije butere ya akịdị ama oke ala dosara anyị n'ụlọ ebe a ọ na-agbara gị ya oke bekee nwa gị nwaanyị kwa nke ihe mere ya ohe m kwuge na ụmụdị ihe o mere ya kụgbere nwatakịrị na tinye ya eti salad eluigwe na uwe kekwa n'ọfịs Sir White ngwa na orugo omume na orugo ihe ji nwoke eme ihe eji ama nwoke bụ nsogbu bịara gị n'ụwa one ka igboro how many problem you nwego in this life how many did you solve ihe eji ama nwoke orugo n'omume kwa ngwa adịzie the wisdom of Bahama akwa Bahama kwa ihe ọ kpọrọ ya o setiele adịa the wisdom eluigwe na uwe kekwa n'ọfịs eluigwe na uwe kekwa n'ọfịs Sir White. Hey! Biki na-eme adị anya. Ebe ka nwanne m. Guzoro kwọnta imepe ihe anyị mefere emefe o. Ọkụrụ gwakwu ya okwu. Eluigwe na uwe kekwa n'ọfịs. Ike! Ọwara na-agbago. Ndị Bahama unu ga-akwụ m ụgwọ niile unu ji m onye ọbụla ji m ụgwọ na Bahama ị ga-akwụ m ụgwọ m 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 ndị Bahama unu ga-akwụ m ụgwọ m onye isi ndị Bahama anwụọla prezidenti ha anwụọla ya nwunye onye isi ndị Bahama dị ga-ejide m ụgwọ Chineke kpọọ gị ọkụ unu jide m ụgwọ ọ nwụọla
olemgbe ka bịara n'ụwa olemgbe ka bịara n'ụwa ma bụrụ onye nwụrụ anwụ ịnwụọna ka agala security Bahama ha ga-eli gị na ị ga-anwụta awano Ibe ahụ n'ọzọ ka igbukọrọ m ka igbu from ka inye m ihe inye from iwetakwara ife ijikwa ife wee ịmaka isi eri ya na Bahama ịmaka isi enye m ya na Bahama inyekata m nna ọkwa ife a ka anyị na-afụ iri oge ma nwa gị nwoke awoka m naanị onye mkpọrọ uju obodo oyibo ka ọ kpata ego baa uru ịma ihe o mere o ji esoro ụmụaka ndị a na-akpọ ife ọkpụkpụ kokenu kpọwa bren chimu onye a bụ ife mee nwa m ị ma na m na-edowe ya na psychiatric hospital na-enete anya onwe ọgwụ a na-agba ya ka o nwee ike ịkalm down agbanarị ya dị ọgwụ ọ na-anọ 2-3 months ọnwa atọ before okopụkwa ọzọ $2,000 that's what I've been spending ka m na-akwụrụ onye a na-enete ya anya biko my brother ewekwala iwe ị chere gwa anyị na Sir White bụ onye ara ọ pụgo kogo ọgwụ ịma ife koken na-eme na ndụ mmadụ Sir White ọkwa onye ara ka lụlụ ka m travelụ jee obodo oyibo ka m jee mee biznes bata afọrọzim ya na-achọghachichago m everywhere ya ka mmadụ bịa sị m na ọ natara village amarọ m na onye a bụ Natalia okwa eri oge ọ bịala ọ na-emefu ọ na-edo m anya na ụbọchị adabara mana anyị na-ejikọbakwa ya amarọ m na ogo na ọ ga-emeridezie wee mee etu a gịnị ka anyị ga na-eme nna anyị jide ya so ka akpọji ya ụlọ ọgwụ ka agbaa ya ọgwụ yes ka ọ ka mụ down etu e ga-esi wee jide ga-abụkwa onye abụọ ọlụ kachu na ọtụkwa m na gị no Yeah. Ele vai no que quando Fica assim,
Sawaiti lelelele, Sawaita yomola, Sawaita batago no bodo nyobola jikere kwa, Sawaita lowola no bodo ngwano jikere kwa, Sawaita anyika wiwa onyobola jikere kwa, Sawaita batago obanje gaba, Sawaita eto siri kwado mbu abuye oto siri kwado mbu, onyobola jikere kwa o maka anyika wiwa, onyobola muranya maka waite take it over. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.